Igbo zuru mbọ ọnụ. Igbo ndị ọma njem ọnụ dị n'ọwụwa anyanwụ. A sị na taa ga-amara anyị mma. Amụsụ nwoke amụsụ nwaanyị abụrụ anyị. Onye zụ aka dị na nke ekpe na onye maka ọhịa azọta onye mmasị aka ilu n'azụ ọma ya eri aka. Amụsụ nwoke amụsụ nwaanyị bụ isi ebu aja ndị atọ n'iru awọrọ n'azụ ndị ọchị na ezi obi obi. Papa ama nkwụ anyị. Onye zakọrọ anyị nya kpoo kweza mkpozi nya ma anyị ndị gaa na okposie maka na agadi igbo ncha owere isi enene. Ọnwụ kwuru si onye lere anya ji duru. Ọdachi na-abịa onye abaideli ya mgbalu anyị na ọ na-abịa anyị wee na-akwado maka nkupụta nwa Okolie, alụmdi na nwunye mgba nkwọ, mmepe ụlọ mgbe eke oyibe anyị kwuru ọmụ bụ otu nwatapụ akwụ nwesiọma mbala bi ụwa mụ kwuru si na ikenga adịrịla agbalie na nkwere ewu ikenye ndị dile maka na alụsị na-eme ọzụma ka a na-akụ gbamgbam ya na-eme ọzụma mmiri na anwụ anya ọhịa kpakwụ ndị be anyị na nke tata ozi ọma ka anyị ji wee bịa ya anyị na-ekwubo na mbụ nye ka anyị na-ekwu tata si dozigbo obodo ka obodo dị mma si rụba ụmụaka agwụ ka nwa ụmụ alụ na mpụ niile na-eme na Igbo ma ya bịanata aha jife ka ọ bụ na nne na nna ya ebu ọnụ agwụ zụọ mmụta na akwụkwọ azụsi onye ọ bụ ọnata ọnọdụ nkịtị n'ime nọ nkịtị ọkpara ajọ ụkpa si n'ime ozu ori ejide onye ọ bụ mụọ ya ọkụ ọ bụzialụ nne na nna obi esiri ike ofefu na nkolopụ obi tupu ịmalị ya onye anwụọ ihe na-enwere isi ọnya ka anyị na-ayọ na-asị ka anyị dozibe obodo mana ka anyị kpebiri a na-asụ ya n'ọkụ ọ bụrụ ya ka anyị ji ọbịa tata ka anyị isi na mgbata ụtaba baa n'ime afịa mbụ dị ka ibie anyị pụtara ụwa a na-agwa anyị na nna bụ isi anyị na-etolite n'akụkụ na nna bụ isi ezinụlọ n'agbanyeghị na ụfọdụ ndị nna bụ isi okporoko kapabụ ị na-anya ị ga-afụ ihe na-eme n'ụwa mana otu ọbụla esi na-adị nna bụ nna ihe ọbụla ọsọkwa gị na ya nna bụ nna maka na a sị na ka arụsị ara na n'aka na abụ ka eji ebu arụsị n'agbanyeghị ọbụla nna gị mere gị ọ nna ka ọ ka bụ otu ọbụla ọsọkwa ya bụ mbọsị iyi ji wee maa ụlọ nna bara mbọsị itetara ụra ụtụtụ ị na-anya n'oche afọ ọ na-abụ ụtụtụ ọbụla ọnọdụ ọlịa gị okwu ọsị gị nri wetara ya mkpọ ụtaba ọkụcha ya akpọ ọbụ ọnọkọta ọ na-azị akpụga ji ya ndị nna na-adị akpụba ọ mbọsị ka ịbịa ma olu nna bara ọ bụ nwa ikorobịa ndị o megoro a ga-ama jere ịmụ nwaanyị nne ya na-anọrọ ọdị maka na ụfọdụ ndị mmụọ nna bụ atọ n'ihu awọrọ n'azụ ụfọdụ bụ onye gafere ụbọchị ogwe gbajiri ọ mbọsị ka ịbịa mana ọ nwere ụlọ nna ba mana kusi na-adị onye nne ya na-anọrọzi ọ bụrụ nnukwu ego maka na nna na-alụ ọrụ na ndụ na-alụkwu ma n'ọnwụ maka ndị si na onye nwụọ na-anwụgo ife onye na-amarọ karịrị ya mmadụ si gị na ya nwụọ na-anwụgo mana ijuru onwe gị kpata o jara n'enyi onye a na-amarọ ka ọnwụ ya si wee dị onye ọ dị ka mmadụ bụ a na-etinye aịza na-etinye mkpara na-etinye ma mma ma tọọchị ma ihe dị iche iche na-akpatie onye nwụọ na-anwụgo mana ilie mmadụ ndị omekome dị n'abalị jee cheni onye ọ bụ a sị gị na onye nwụọ na-anwụgo mana ije mọchụarị ịkwụ aka tupu ịbanye na mọchụarị onye nwụọ na-anwụgo anabata na-anụ akụkọ na onye nwụrụ na-afụla ya n'ebe ọzọ ihe anyị na-amarọ karịrị anyị mana ọ ihe anyị na-amarọ ọjụ ese n'ọnya bụ nsogbu mụ na ụfọdụ ndị na-enwe maka na ndị be anyị si n'ikwu amarọ ibe ezie ụfọdụ ndị be anyị ndị ụka kpọrọ ya familiar spirit ogini bụ spirit mmụọ ya bụ mmụọ nke mmadụ ji wee bụrụ mmadụ mma nke ndụ ọ spirit ya bụ na mmadụ bụ mmadụ nke anyị na-afụ bụ anụ arụ dị ya mma nke ndụ maka na ihe ọbụla mee mmadụ n'ụwa na mmụọ ka o si tupu ihe mee mmadụ asị gị na enwego jọjmenti na mmụọ na mmadụ bụ nwa asidenti enyego jọjmenti na mmụọ a sị na ihe ara eme onye chi adị n'izu enwego jọjmenti na mmụọ ọnya ka ihe mee mmadụ ji eme ya ndị be anyị si na ofeke na-akpaba edibịa ara anwụgbuo onwe mfe afọ na mmụọ onye nọ nso na be dibịa maka na asị na nwata na-ebutere nna oche na okwu alụsị na nwata a na-etu ndị mmụọ a ga-afọnatarị ofu igbo a na-eto wee gụzie ọnya bụ mmụọ
maka onye sị gị na ya nwụọ na anwụgo nke uche n'udokwu ya. Onye jere ebe mmadụ nwụsị kịta sị na mmadụ nwụrụ kịta, uche gị dị ya, ọ bụrụ na mmụọ gị siri ike ọ na-apụ, ọ ga-etitu mmadụ. Onye nwụọ na anwụsịrọ ya bụ na ya na-ekwu tata abụghị ọzọ na-abụrụ na nkọwatụrụ ndị be anyị akpabiri anyị suo ha n'ọkụ. Ndị kwadosigo na Krismas, ịkwadosigo gụọ ihe niile ị ga-ekwu ya na Krismas. Leta onye nna ya nwụrụ anwụ, o nwere ike ọ bụ na iri mgbe nna gị ji wee nwụọ ikebe wee cheta ya, ịnọkọta mgbe gụọ ọjị kpọọ nna gị. Leta na Krismas anyị na golo ọjị, ọrụ mmanya ọkụ, mmanya ike, dee n'ebe anyị lere nna gị, gbaa afọ ya, jụọ ya afọ a na-etu ya mgbe ọ nọ ndụ. Mara afọ a na-etu etu bie, mmanụ nke ị na-egwu ị na-agụ ya, ihe ọ bụla ọ dị nke ọmụmụ ya ka gị na ya ji eme mgbe ọ nọ ndụ. Mebie ọ bụla ọ bụla ọka ịdọba n'akụkụ nwunye, ịkpọsịa ya, ịkata ubilisi ụzọ ịnọ debe naanị n'akụkụ ebe a, chọta akwa ndụ, akwa ọkụkọ Igbo, ubi okwu si anọ nye ka ị ga-ezie iwuo na ịbịara sinsi nwa ya n'enye wọrọ ọjị, gọba ọjị, kpee ihe ọnwa ihe niile ọ dịghị ihe ọ na-abụ ụtụtụ ehihie n'abalị ị na-ekpe nke a jikwa mee nke ọzọ emerọ. Kpọba nna gị ubie ikwubisie okwu a, iwe ọjị nye ndị ichie nke wepụrụ aja ahụ nke ya, taa ọjị gị na nna gị tọọ ọjị, tụọ ya nkwụ ọkụ, nwụọ nkwụ ọkụ. Emesịzịa ọ bụrụ na o nwere ka o si dị gị n'aka, maka ndị nnafa ahụ bụ gboo, ọ bụrụ na o kweghị omume, chọta ọkụ aka niile ararọ, ha sị na ọka akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Mkpụrụ ụbọchị ole na ole anyị ga-anọ n'obodo gị na Krismas a, ọ bụrụ abalị ije ebe anyị nna gị dị, ịmụnye ọkụ ebe a, mụnye ọkụ n'ebe anyị nna gị dị. Ọ bụzikwa na ọ dị gị n'aka na ị ga-emenwu nke sola, itinye ya, ọ bụrụ ya ọjọọ ka ọ bụ. Mgbe ụbọchị nwatakwa akụ na-agwa gị, maka na ọ bụrụ na ma afọrọ ya na mma gwara unu emere m ya, ọ dị m ka ọ gara mgba breki mmefu ya ọzọ, mfụkwa ihe dị iche. Onye ka ndị na-agwa unu otu gaa na-eme nsogbu kwuo nsị ka ndị shọ, mana ahụ agwa gị tata ime ya na Krismas a, ihe m na-enye gị bụ enye gị 4 to 5 months after that. Ị hapụrịrị ihe dị iche, ọ mụ na-agwa gị ya. Mana ma ọkwa amalụ na ọ bụrụ na ije gị na nna gị, na ije n'ihi nna gị tinyere ọkụ, ịmazi idinala anyị ese na chi nwatakwa akọsị gị, ọ ya nwee ebe ị ga na-eme, ọ ya bụ nne aka esue na-egide gị. Ịkpọ nna gị si ọra mmụọ na mmadụ ndị enyi ya na nna mmụọ ndị na-eji ndị ozi na ọ na-ejere ego ndị enyi ya na-eme ka ọ gbagote ọ nna gị okwu ebe anyị kenekwa eme ụlọ ka ọ na-eme ya gazieri ya.